Anwụla, otu n'ime ihe ndị mejupụtara ekele ndị si n'akụkụ ala mba anọ bụ anwụla, ya bụ ka ndụ dịrị gị, ka ihe ọjọọ ghara ịkpọ gị ihu, ka ụwa gaziere gị. Ma isi n'akụkụ nke ọzọ lee ya anya, ịhụ na ọ dakọtara n'ihe a na-ekwu sị, n'ime ihe niile na-eme n'ụwa, gbaa mbọ hụ na enweghị ịnwụọ, nke gị agaala, onye nwụrụ anwụ ka nke ya furu. N'akụkụ ụwa nke a anyị nọ, anyị dị njikere imere gị elu na ala ma ịnwa anwa nwụọ. Anyị ga-emere gị karịa n'ụzọ 10 ihe niile anyị apụghị ime mgbe ị nọ ndụ. Anyị ma ka esi elete ndị nwụrụ anwụ anya. Ozugbo anyị nụrụ na ị nwụọla, anyị etie mkpu n'oke olu sị, chai, gịnị mere ọnwụ ji lechaa anya, ya bụrụ gị ka ọ ga-ahọrọ. Ihe anyị jikwanụ na-ajụ abụghị na anyị chọrọ ka ọnwụ bịa were anyị hapụ gị. Anyị ga-emepe ala Igbo anyị, chọọ otu ọmalịcha foto gị, were ya bịa gwa ụmụ ụwa ụdị ọmalịcha ezigbo mmadụ ịbụ. Ị ga-anọ n'ala mmụọ na-anụ otito niile na-ada n'isi gị. Ị ga na-ajụ ma ọ bụkwa gị bụ onye a na-ekwu okwu ya. Ndị enyi ga-eju ebe niile, ikwu na ibe ezukọ, esemokwu ga-adakwa n'isi gị. Ndị bụ ndị iro gị ga-emezi kwụrụ ọnwụ gị. Ị chọọ ịma ihe pụrụ ime, nwugodi ka ị mara ihe a na-agwa gị. Tupu anyị adọnye gị n'ala, anyị ga-ewunu ọmalịcha ụlọ, ụdị nke a na-akpọ ọkwọta ekele eze. Anya mmụọ ka ị ga-eji na-ahụ ihe ndị a niile. Olili anyị ga-emere gị ka ada ezigbo ụda. Ọ bụrụ agụụ gburu gị, ndị mmadụ ga-eri shasha, ṅụọ shasha n'olili gị. Anyị ga-emeghe ọgbakọ olili gị, tụkọta ụwa niile. Ụwa niile ga-amata gị n'ọnwụ. Ihe anyị ga-emere gị, ọ na-apụghị ịkọ ya. Anyị lichaa gị, ị mara na ọnwụ ka ndụ ụtọ na ihe ọ bụla ị na-eme n'ụwa. Anwụla, ndewonu. Abụ m Ugochukwu Benedict Alugbe. Nọdụnụ mma.